Nwanne m nwoke kụrụ di m duga duga. Ofu nwaanyị asị bụ na ya nụrụ di o, ya na di wee bili na fada na-ebi ọfụma nọgide di ebido ịkụ ya ife o. Ịghọtago na o bido kwụgharịba nkwụgharị bido na-ịgbagolu ọpụta jee na shọpụ ṅụba mmanya ọgbasa ọlụ ya nata na so dịtin bido sebelu ha okwu obido ịkụ ya ife na ya na-alụ ọlụ na ebe ya na-alụ ọlụ na ya nwere enyi nwaanyị na-abụ ya na ya na-abụ na-atọ ọfụma ọfụma. Ịghọtago si die na-akụ ya ife na o nwere onye ya gwara, mana ndị frens ya na-asọspekt na die na-akụ ya ife maka ịgbago ife nwaanyị a na-akụ ihe stedi ị ga-ama maka na ya dọrọ hapi achọọ ka agbasa ọlụ ịmagolu na o nwere ka a si efil ya amụtagolu dị ụmụ na-atọ o. Ọsị ihe a na-aga ihe a na-ewute ndị enyi ya na-ajụ anya na-agọ na-ekpuchi die until one day die wee kụọ onye ihe ọ kụrụ ya dade wee kụọ onye ọkpọ n'anya wee nye anya ojii a na-akpọ ya n'oyibo black hair, ụnụ mara ife a na-akpọ ya, wee nye ya anya ojii. So maka anya ojii nụnwa na-ezo nwa ozi kalụ n'ọfịs ndị enyi ya wee jụbịa ya kpụ black glass wee jee o ịmagonu fa na suspect vunu a na-asị ya kpụpụ ya ajụ ha kpụpụ enye by force ọ bụla eziokwu loka pọl reses a wee dula eje one side wee jụbịa na ezo nwa ozi duto ihe akọrọ anya wee kọbala ha kọsịala ha wee na-asị ya ya gwa ụmụnne ya ajụ si na ya chọrọ ịmaneji ihe anya ka anyị kwuo dị time na ọ ga-agbanwe ịmagonu fa na-ayị ya ọjụ. So ha wee sị na ha magburu ọ sị m nne to her greatest surprise ka ya na ndị akalịsịala ha ncha niile wee na ọ sị m na one of her friends likele nwanne ya nwoke too much. Ịghọtago na-ayị ini na-esins ya na nwanne ya nwoke na-akpa mana ọ bụrụ na fa adụgo serious, mana according to nwanne ya nwoke na ọ gwabugo nwanne ya nwoke na die na-akụ ya ife ahụ. Ịghọtago nwanne ya nwoke si ya na ọ bụrụ na die na-akụ ya ife na ọ kara ịgwa ha mana ọ gwara ha for that na ọ nara akụ ya ihe. So ka die nyezini anya ojii o wee kpọọ nwanne ya nwoke wee sị anya bịa ka ofe evidence of ihe a na-agwa ya na nwanne ya nwaanyị adọrọ happy na ọ ga-anọrọ ebe afọ one day ha kụgbuo nwanne ya nwaanyị. Ụna amakwa ihe meena ya nọ n'ọfịs otu one day nwanne ya nwoke kpọọ ya na fon si na ya na outside ya bịa ka ọfị ebedo otu ya sị ka ekwu ihe nwanne ya nwoke na-akpọrọ ya wee jebe maka na anya ojii afọ akụnyere ya kandụl n'anya ya kpụkwa black glasses. Ozugbo nwanne ya nwoke ya fụrụ nwanne ya nwoke lutie nso obie nye ọma kpụfee glaasị ahụ wee sị ya so na this man na-akụ ya ihe chọrọ ikwu ya wee yọbịa sị ya biko ya hapịa na ya chọrọ na ọ dị too much na ya agwafa ọ sị anya na bani afụgo ihe a chọrọ ịfụ tọn onye a na-akpọzi ọtọn ojewel. Ọ sị m to her greatest surprise nwanne ya nwoke wee je wee kpọwa na ọdaboyo witi nwanne ya nwoke nke ọzọ fana abụọ wee chebulu die n'ụzọ o wee jebe ọlụ jesi ọlụ wee na-anata ha wee nwụrụ ya wee jee non-completed building wee kụba die kụsị anya. Ụna amakwa ihe ndị a mere wee kụnye die anya ojii nkie kwụsị anya na di ya natabara n'ụlọ die wee na jee na nke enyi nwoke wee nọrọ n'ife ọ nọ na nke enyi nwoke bụ 2 weeks. So ọkpọzi anya na-agụ ya na ya mara ife menu na enwere idea na o nwere ka asị wee malụ die na-akọ n'elu ya na-akọ na anya na-asị ka ezi ihe na-aza na ịma nnata ọlụ obidogodo na-akwụ ya iyi kwakati ya iyi si ya ihe obe ya na-asị kedu ihe ya mere na-aṅụrị ya iyi sa na nwekwa ihe ya mere ihe nke kwụlọtọgwu ya ike na for 1 week na di ya gwara ya ife menu ya wee jebezie n'ọfịs ebe ọ na-alụ ọlụ wee jechụkwa enyi nwoke wee kọbalị ya kọsịalị ya o wee bụ na mgbafe a na-akụ ya ife na fa gwara ya sị ya if not for enyi nwaanyị na nwanne ya nwaanyị ama ngwa ya ebe afọ ka di nọ wee malụ na enyi nwaanyị. After 2 weeks di wee nata jejila aka ya kpọta polisi mee statement ka akpọrọ the girl. So ka o desi statement ndị polisi wee sị ya na statement ideludo oke mana o nwere ife jikọ gị na this girl na this statement a kwụrụ ọtọ ebe ọ bụ na gị na this girl anyọrọ onyinyo na abara mba ụnụ afụrọ nothing na ọ bụrụ na nwunye gị ga-asaịn the statement na ihe a niile idesi bụ eziokwu na ọnya bụ na ha akpụrụ the girl. Na etu ka nọ n'ọfịs one day di kpọọ anya ya pụta fụ
die wit ndị polisi na-abụ ha wee sị ya na di edesigo statement na ọkọ confirm ọkọ sign ya ka e wee nwee ike je kpụrụ the girl. Ya wee sị ha na ya man sign na ya man sign. Die wee sị ya na ọ bụrụ na ọ sign ọ nara onye akpalụ ngwongwo ya na be nne ya. Ọ sị m nne na ike kwụọla ọtọ gwa ya na ya chọrọ ịhapụ marriage o, na ya bịa chọrọ ịkpụrụ enyi ya nwaanyị regardless na ya gwara ya agwa ya hapụrụ ya marriage ya gwa na ndị befe ọkwa ịghọtago. So nwanne ya nwoke ka a kpọziri the girl gwabịa ihe na-esene maka na ịmagolu maka na the girl pụta afụzi aka die na ndị polisi kwụ rụchaa mana ha emerozi arrest tọn jewel ya wee gwaba the girl wee kpọọ nwanne ya nwoke wee gwa ya wee sị ya na emegidere wee kpụrụ this girl maka na ọ gwara ya na a na-eti gị ife ya wee gbatali ọgụ na o nwee ihe ọbụla si elu gị na di gị n'ụwa gaa nwakwana nwa bata be nne ya gị gwa di gị na o nwere ebe ị na-eje ọ bụ na ọ tụpụrụ gị ihe gị na taba ma ọkwa ma ịkpụrụ enyi gị nwaanyị akpọchie na isi adọrọ gị mma since afọ ka fa na-ekpe ya mana di ya kwara. Di ya wee mesịa wee nye kọndishọn wee sị ya isi aida na ọ kpọlụ nwanne ya nwoke kpọchie ọ na ọ kpọlụ enyi ya nwaanyị akpọchie maka ife famili ya na ọ ga-akpọchidila ofu onye n'ime ha na-abụ bifo ya wee gbaghara ya na ka a na-akọla anyị ha kịta na di ya na-eje ezi o. Ọ batata echi mịa batara nwanne echi ọ pụọ mịa batara bọsị ụfọdụ 3 days bọsị 1 week bọsị 2 weeks ihe a ka di ya na-emezi nnọọ na-akwụghalị ọbata ọsịa na agwa gị ya na babe nne ya ebe o chuzuru enyi ya nwaanyị atonyanwa maka na anọgide yọpa enyi ya nwaanyị na nwanne nwoke si biko ka akpụlụ ya kpọchie ya luo steshọn ka ebe elokwu ya. Nwanne ya nwoke jụ si na o mee ya eme n'afa ga-edisonie ya ga-aralụ die ka a ga-aralụ nwanne ya nwoke ka ọnya mụchi anya kpụrụ enyi nwaanyị akpọchie belu ọnya biko ka wee fiksie marriage ya chọrọ ịnabe die regardless na die na-etie ife and na since afọ ihe a mee na die etinuru ya ife ya wee fụ na ihe nwanne ya nwoke melụ dị mma o mana still na ya chọrọ isave marriage ike gwụrụ gị bụ ọkụkọ na-achọ ka ilofu onye fụrụ gị ọdụdụ n'udu mmiri gị bụ onye isi zụtala ụdala n'ọkpa ịlachasịa nke afọ ị ga-azọkwala ọzọ o ọkwa ife ị ga-ajụ onwe gị mana ma gbara awọsịla di atọkanya wee kwalụ nke ya n'azụ o nwere ike nke ya atọ ka ị wee kwalụ ya n'azụ a na-akụgodo gị ife no problem kwa a na-anụ di. Achọrọ m ikwu okwu nwanne m ọ bụrụ na ị ga-esie stori anọwa gwa anyị filo na comment section onye kpụrụ enyi nwaanyị akpọchie ka o wee save marriage ka ọnya ma ife nwanne ya nwoke kwuru onye fụrụ gị n'anya ga-agbalụ gị ọgụ even without being told, without being asked. Ọ maka na ha fụrụ gị n'anya ka ha ji wee gbatalụ gị ọgụ afọ ebe ntị ife na-atọ gị ụtọ. Anyway, mmarasị gị hapụ di gị mmarasị gị save na marriage gị ọ gị nwa ka bọọlụ dị n'ụkwụ ịmalụ saịdị ị chọrọ ịgbanye ọ bụrụ nọ na post ọ bụrụ nọ n'igwe ndị mmadụ ịgbanye di ya. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.